eluigwe ma jirikwa si n'elu otu gbajasịtago gbakwubego mana nkịta onye mbara mere ha osi na ala ekwe osiri ukwu osisi ebe na-abụ esi a sị m ọkụ masị elekwe ebe ga na-akụ ụwa m ebe ga na-akụ ụwa m ngwa m gara ije ka n'ihi afọ asa ahụbeghị m ya asịrị mmadụ ịdagadị m ata ahụ niile m na-ata akụwa m ka m na-ebere etenụ gị meme ihe ibido akwụkwọ ime na-esere m na agụ ibido ahụ na ole nekwana ihe ọmụla gị were afọ arịrị ote ebasị na ahụ mana enwedị m obi ị na-ebasị na gị na-ebe ihe ọ na-enwete mma mkpụrụ obi o ambulance no kozu sonye nwụrụ akpọsọ ha nwụrụ inshallah ọ bụrụ onye ụwa nne ele kibra nga na-ete ọnwụ nne bụ nwụrụ kwa nna gị nwụrụ nne arụlọ ọkụ mkpọsọ anwụ inshallah ele ndị nwụchiri kada nwa m ebele ebe ga m akụ ụwa m etelu nwa m mere jere obodo oyibo kemgbe afọ 17 etelu elobe ya ahụbeghị m ya asị dị mmadụ ịta akadị m anọ nga na-ata ahụ niile m na-ata ahụ ya m na-ebere akwa makonno lekwa ebutere gị echereche ụkwa ama m si iji ala ike lekwa echereche ụkwa m chiri mkpụrụ agachi ị na-ekwu oge na-ekwu oge efere lọbụ sọwụri mgbabụrụ imesi nkodo alawa nwoke ozu ndị ọbịrịle ma ọmụgwọ ọbịrịle ihe ọzọ bụrụ ime ewe onye n'ikpe elikwa ka ị na-achịkwa nwatakịrị ọsọ hara nwa m eweli iwe bụrụ ya dị ada ideri eweli iwe ọ gịnị kwana hapụ nwatakịrị nụ hapụrụ ya nụ ama elogharị mgbe ara na-ewekwala iwe nnu onwe m
ka na-ebu nwoke etele mu matakotere gị nri nga gị na-achụ ya ma ya bute ụlọ ala ikotụkwa m nwa na gị na-akpọkwa ya nwunye nwa gị gị marakwa onye ị ga-alụtara ọ dịkwa mme ka ị ga-anwụtara ya nwatakịrị a dịnụ na mma ọ dịkwa ya dịnụ mmanụ ịlụwanụ ya n'ebe na-enwere nke ọzọ ị na-ahụ na ọ ga-erihu nụ nke akwere ịlụwanụ ya ọnwa m biko nụ ọrịa niile nọ n'ime nne m enyere m ọnụ ele ahịa paracetamol ịladị nye gị ọgwụ tasfọs fiva ịladị nọ n'ụda akpụghe m anya gwa m sọ wee kwesị bagara n'ime nne m jiri edikwu were ụlọ n'ime gị biri mana taa eji m ụtalị ndị nsọ eji m ekpere na abụ ọma ya na ụtalị ndị nsọ onye ọbụla nọ n'ime eliza nne m ọnwụ ọnụ ozi ọ na-atụla ka aga m apịa gị anụ ọnụ pịapụ ọnụ kacha n'anya ụlọ ụlọ nwunye anya ọnụ ya wudo akwara na ngwongwo ọnụ ngwa ekwesị akpasuola m iwe agaghị m ekwesaba ọwụdị nne m ka mpịa na ekwesị bagara n'ime enyere m ya ọgwụ enyere m ka ọ lada nye ka ọ lada nwa Chineke bịa gbara m ama sọ ekwesị nọ n'ime nne m sị mụrụ m abịa pịapụ ya kacha n'anya ka Chineke mere gị ebere n'aha ya iji na-eme ihe akaja olee onye gwara gị so a na-eji apịapụ ọrịa ugbu ike ka nne gị onye nụrụ ọfụ ya ọ wekwesị ụkọwa ọrịa bụ nne gị olee onye nụrụ ọfụ ihe a ahụbeghị leenụ mkpụrụ ọgwụ ole soro ọhịa iji na-asị na inyere nne gị ọgwụ inyere ya ọgwụ ịkpọghị ya ga ụlọ ọgwụ idowe ya nga na-egbu ya ma bebi ọgụ na-ekwe ihe aka mgbe ala ekwe m nọ na-anụ ebe si o bido wụrọ gịnị bidoro elesara aka ebido wụrụ ote ihe yikọsikwa na ọnwụ na eloto na onye se mmadụ adị ka ga-esi kwu ụdị njike na-aga nwoke kwa ụzọ ha ara gbagbukwe gị imo asịmara ahụ ya gbagbukwe gị gbagbuo ndị ụlọ unu ọ bụrụ mkparị nwekwanụ gị gịnị wụ ihe m ji mere iji ete ara gbara gị ara gbachikwa gị anya akwa hụrụ ire gị ya taparakwa gị n'okpo ịgba m ụdị okwu a ngwa lekwe nne gị pịagbuo ya onwe ka ị gbasara m pịagbuo ya ara gbachikwa gị anya ọ ga-egbugbo Mando. Na mando mama ọrịa ka m ya ga ihe ọnwụ biko na onwekwa ndị n'ebe ndị nwe ụlọ nje egwuola ọ naanị nwaanyị anọ n'ala ekwe na ọ naanị ya a na-ekwu na ebe agadi nwaanyị nụma na-adị mma nne nwaanyị kwesịrị ịmụtacha anụ ụmụ kwesịrị ịga azụ ike ọ naghị anyị gaa efufu anyị chịrị stọpụ ihe a na-eme n'obodo a anyị chịrị kwesị ya iyewe nna anyị nwaanyị ịkpọkọ ọdịla emebiela ụmụ nwaanyị nọ n'obodo a kamgbe nwaanyị abata n'obodo a ụmụ nwaanyị niile nọ n'ime obodo a na-emezi ka ndị arasa ha na-eyi akwa anyị chịrị imebi ya ka anyị chụfuo ya anyị chụfu ya chụfu n'obodo a mgbe ọ na-akachara ụmụ nwaanyị ahụ ha ga-echi na-egbuchi di ha maka ọ na ya n'anya ụmụ nwaanyị ọjọọ n'anya ọgwa ya ihe o mere a sịrị ihe gbara aka na anaghị eji enye ele ya ọ kwere nwatakịrị nwaanyị na-amaghị anya lere na nke arụrụ arụ ahụ ndị okenye n'obodo anyị kwa anyị marasa n'ihe ndị ahụ anyị ga-elebara anya asị m lawanụ anụla taa ejiwo nta akara ọkọ
bụ onye nsogbu gị chọkwa udo onye gị udo gị chọkwa ọkụ iwe n'ọkụ Swagashos mama yori yori mama ọ dịkwa anụkwa wan chere ka m bịa ọmahụkwa ya she's on the move onye wam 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 akara ọkụ onye piom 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 odeku woman chọrọ si mmepe nna anya nna hụrụ ụmụ nwaanyị hụrụ ụzọ ụmụ nwaanyị na-eti eti akara ọkụ karigo iri ụwa ọ bụla nke ụwa atụrụ gịrị ụwa gamịa ya ịnọdịa aga na-akpọ champagne akwa n'obodo a enweghị emegedo akara dị ọkụ karigo afta ka lasta champion na-akpọ ịghọta ị hụrụ kpọ ofufu ji agboliga okpu si agboliga n'ime n'ishelege m agbọga m agbọga awụfuga awụịga adịga cherenu ime ịchụkwa mbere ụlọ m itigbu m ịpịa m ihe otu isi chọrọ itigbu nne gị bịakwachiri ụlọ m pụọ ugbu a tutu m nwụchie anya m na-enwupe ịfụọla tutu m na-emepe anya m ịpụọla
agụdị m eme ahụ ya ọtọ ọkwa na-ekwensu batara m n'ime o ihe megakwa ihe akụziri anyị na chọọchị asa ọ bụrụ na ekwensu bata gị n'ime gị wuru ụtalị pịaga ya pịalụọ ya ọkwa anọ m ekwensu bụrụ ọrịa bịa n'ime nne m ngide nne m ote na-agwọ nne m rụrụ sak ma nne m ga-anwụ ụtalị nọ anọ mụ nwa m nọkwa na anọ m mụrụ ụtalị si m bịa ebe m ekwensu amadụ m na ọ ga-eso otu marị ewuli iwa maka Chineke agịdị m eme ahụ ya ọdụ ọ bụ efere nwe onye adị ọkwado vero mba ma gị nwe onye bịara abịa sị m na ekwesịrị m ịpịa nne m ụtalị otu ime m chiri pịa nsa amanụ m ewuli iwe biko agịdị m eme ahụ ya ọdụ lee n'ihe chiri ọnụ ga-afụta ya akwa ihe akụzi ya la chọọchị si ekwesị bịa ga-echewa ya ihe chọrọ ihe gị ghọrọ nne gị chọrọ itigbu ya anụla m ihe i kwuru anụla m achọrọ m efu afọ ọka ngawanụ ma ị chọọkwa ichegharị gị ichegharịa ma ị chọkwa nọ n'onwekwa ihe ime ọgọ ihe m ji beta ụwa ọwụ asị m bịa mara ma enwere ihe m ga-enyere gị aka mee dịka ịzachachi gị n'echi ma ọwa iko mmiri na ọkpụkpọ oku ịzachara m ụlọ mgbe ndị n'anya bụ akwa hụrụ n'ebe niile azachara ya azacha ị ga-alawa ụlọ m dị ọcha onweghị ike mere mgbe alawa zuzu ọfịs n'ụlọ m fụọ ekwula otu m ga-esi anọ n'obodo ọgọ m nwaanyị na-ata ahụhụ ọgọ nke m na-ata ahụhụ naanị ya na-eme ihe niile bebi nta gwara mgbe ọ gaji ije si m ya hapụkwala nna anaga ngorogoro m bịa leta gị ngorogoro m bịa leta gị ọwụ ihe m jiri bịa si na amara ihe m ga-emere ego Imo gịnị ka m nụrụ ịkpọrọ ugbu a mụ na gị gọra onye ka ị lụghara m olee ihe anyị gọrọ ọtọ mgbe bebi na-aghara bebi mụ na ya amatụdị m otu m ga-esi ekwu ịma abe m ụmụazị enwebeghị ihe m ịnwere ikwu ụka na-eme m amatụ m otu m ga-esi abịa akọrọ gị esi na omeme ịhụrụ Imo gọgbukwa onwe gị lee nụ gị ebe ebe elu achara ugo nwa m si n'ụlọ mpụ ọfịs gọgbukwa onwe gị n'ọgọ anyị ga-esi n'osi n'ụlọ pụọ gwara m n'ụlọ lele ozu nwụrụ ahụ gọgbukwa onwe gị lụọ ọgọ lele anụ ọhịa furu baịbụl tinye n'obi ịchachakwara onye ihere nkịta arachakwa gị anya ekwensu ekele Chineke na mụ hụrụ gị ebe a ọkwa be gị mụ nwa gbaga abịa na be m ka ị gbaga abịa ele ihe na-eme na be m nwanne m nwes ka m bịa kpọọ gị onye oyi na-atụ ọchọsa gị bịa kpee ekpere nwanne gị nwaanyị sị gị bịa kpọọ m na enwere onye oyi na-ata ị gara gwa nwanne gị nwaanyị sị ya na adịwa m ekpe sị ya na ike ekpere akwụsịla m ekpere oke mkpere ekpe tigara m na nsogbu na mkparị niile m natara ụda ha si mụrụ ụtalị pịama mma m mgbede mma m gbuo n'ilu gbuo mma m duburu ụda nna amadịrị m ọ ga-arị ha kwa ya ọ bụ ya ka a kpọgara m ọdụ nwere ike ụdara ebu ụda ya wụrụ mmanụ mgbu onye ọrụ egbuo sa ha na ike ekpere agwụla ma dụọ m ekpe ọ ga ihe na-ekwu ọnwụ Jizọs asọ onye anwụ anwụ ya nwụọ ọkwụ na ihe na-ekwu onye akpaghụkwala m o asọ onye anwụ anwụ ya nwụọ tachi m na-ezuru pụọ Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo ya onye ahụ were ọnwụ ma gị were ndụ nwanne m nwanyị ụjọ tụgakwa m o amakwa m ma atụmatụ anyị a ọ gakwa enwe isi maka na o nwee otu mkpụrụ ihe yiri mgbanwe nna ahụ n'ime ndụ nwaanyị a
ugbu a aha anyị kwụga ebe niile ebe ị gara ebe ọwụla onye ọwụla kpocha anyị n'ọnụ a sịkwanụ m ka Chineke mekwa n'ebere ka ọ wụrụkwa na atụmatụ anyị a ga-enwekwa isi. Nwanne m nwaanyị chere m agwa gị nke ahụ agbasakwa gị m o ihe ọ sọrọ ha kwuru ọ gbasa gị nke kacha mkpa ka anyị kwuru n'eziokwu ị ma na eze kwadoro anyị ka nwaanyị agbanwee ka ọ gbanwee na agwa ọjọọ na-akpa wee banye na agwa ọma ihe dị m mkpa nke ukwuu mana ana m ekele Chineke onye mere ka di ya kwuru n'ebe anyị nọ di ya kwuru ebe anyị nọ nke ukwuu ana m ekelekwa na ihe mere ka lọlọ anyị kwuje ọ nọnyekwara anyị obi na-atọ m ụtọ na ha nọnyere anyị ọ gwụla ihe dị m mkpa ihe ọzọ a na-akọ agbasakwa m ka ha gbasa m anụla m ihe i kwuru ihe kwukwara na eziokwu Chineke bi n'eluigwe ya mere na anyị ebere ihe dịkwa m mkpa ka arụ a anyị na-atụ ka o nwekwa isi n'ebe nwaanyị ahụ ọ ga-enwe isi ngwa anyị ji ya ka anyị ya. Oh man, home sweet home, nigga. I'm about to go my village. Yeah, mama, yeah, mama. That's me, mama. Yeah, mama, I'm back. Whoa. Oh, yeah, man. Yeah, I'm back. Your son is back. Yeah, bro. You're grown man, nigga. You ain't cool, man. You're grown man, nigga. Are you serious? The one that I left when he was small? Yeah, when he was little. You're grown man, nigga. You're grown man, nigga. Mama, this is what you do. Yeah, man, your son is back. Yeah. You gonna make no? It's my wife. Yeah, my wife. And who is she? She's my mama. Your mother? Yeah. Oh, that's good, Mama. You're welcome. How are you? Are you not happy seeing us? Mama, she's my wife. She's my wife. Yes, the wife. Mom, you. Nwunyem. Huh? Nwunyem. Esimo obodo Igbo kpọta lot. Yes. Nwunyem. Yeah, why Ross. Not too long. I better come carry your tools. Oh, Ogami. No, I'm sorry. See, I'm a man. Little bro. Move my things in. Move my things in. Yeah, probably. Take them home. Take them inside. Put around me him and that. Thanks, bro. This man. Mama. Are you not happy? You should not happy saying me. Mama. George is my wife. Yeah, I'm here, man. Mama. Yeah, baby. Move it. That's back. Mama. Mama, I love that. Mama, your son is back. Mama. Yes. Mama. Your son is back. Hey! Mama. Hey! Oh yeah, we hear me rain. It was Ugabi, is my baby. They are carrying me in Bahama. She saved me. What happened? What's going on? I'm explaining to them how you saved me. Oh, to the glory of God. That's the problem. He's my husband. I love him. He loved me too. So we care for each other. Yes. My country in Bahama, there's a lot of things going on there. So I just saw him. I picked him up. I love him. I took good care of him. I sponsored him to Ireland. And today we are in his country. I love that. No? Baby.
Diego, Alegwe. And brother, no, ekele m Chineke na enwudu. Anyị beela akwa ọtụtụ mgbe be akwa gị bee ofrọ ntakịrị ma iyi gị ọkwụkwa gị. Mana ekele dịrị Chineke na ilulo. Ma nwụcha na anwụ. Ma na anwụ. Ozugbo wee mpa nwụcha. Anyị kpụpụ ala ọcha si ege maka ịga anọdụ. Eweziga na m ji ekpere na abụ ọma nọdụ mma. Were ekpere na abụ ọma okwute ihe, ekpere na abụ ọma okwute ihe. O wee na mmadụ ndụ. So kelebe Chineke na ndụ mma. Mama, I'm sorry. Mama, do you know Apatagum? You said sorry, she's okay? She's okay. Do you know Apatagum? Fadigum. What a go? A boom, a go pata. Manage $1 cranky dollars. Or is running. My wife is going to support me. Everything. How we're going to organize this place, construct it, erect small buildings here. No, not small, big. White building. Yeah. Very big house. Unless there's chances to do that. So I'm okay. I'm just watching what to do. I'm thinking over it and know where exactly what we're going to put, the structure we're going to put in here. That's my baby. Yeah. Mama, what's no ya nyemre maka? Ya no lozo ibulo baragba. I'm so gwana mama. Mama me yene ne kuro. Yene ne wanda goke kuro na ebe agwa eziokwu. Obi dị m ụtọ na ịlọtara. Nwakwa n'ugwu a. Ma hụ onye ga-elemine. Ma nwụọ n'udo na ọṅụ. Mara na enwere m nwa tozuru oke ga-ele m. Nsogbu adịghị. No. Nwa bekee. She's saying hi. Hi, Morello. It looks sweet. I love you. What's now the game? So the children in them. You're welcome. You're welcome. You're welcome. Dedo. It's no man when you go no when you go. Mayobi. She's my wife. She's going to take care of everybody. Oh yeah, man on your belief fortune. Trouble she choy out in your naka. Oh yeah, go. You be done. If I believe chop. So come. Alright, thank you very much. This is Chifimo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.